Ọ nọ n'otu oge oge ezi ka dị n'ukwu ụkwa, ngwele na-agbabeghị ajị. Maka unu mana nkịta na ngwele agbago ajị. Oge a udene bụ anụ malụ mma ka ọ bụ. Udene malụ mma na-ese okwu, mma eji ama atụ. Ọ bụrụkwa sọsọ na udene bụ anụ malụ mma, udene bụ anụ nkuye salụmbala ma sie ike. Udene unu m ihe a na-agbasa na nwaanyị malụ mma, ọ bịamakwa ka o si ebu onwe ya. Otu a ka mma udene dị, ngala kwesịrị. Ọ bụrụkwa sọsọ nke a na udene bụkwa anụ bụ na ya na-ebi esoli ejeje kpaa nri. Nri anụ nke ọ na-achọta, ihe oriri nke udene na-achọta na-akachasị nke ndị anụ ndị ọzọ na-achọta. Mana ihe niile ndị a ozughịrị udene. Otu ihe bụ ihe mebiri udene. Udene bụ anụ ọ na-amasị mgbe ọbụla ka ọ na-ama aka, ka ọ na-ama anụ ndị ọzọ aka, ka o ji wee gosi ha n'ezie na onyenwa bụ ọkachasị, mana mma, mana ife efe, mana isi ike, mana ihe niile. Nke a bụ ihe udene na-achọ. Ihe ọbụla udene fụrụ anụ ọbụla melụ ya bụ anụ ndị na-efe efe, udene ga-achọ ka o mee ya mebiga ya oke, ka amalụ n'ezie na anara ama aka. Na abịakwa n'ebe ha nwa bụ anụ ndị na-efe efe nọ, na nyanwa bụ udene bụ nke izizi. O megide gị ihe, megide ihe, megide ihe, megide ihe, o wee ruo otu ụbọchị ụmụ anụmanụ wee kwee ee na ha ga-ama aka tata, na a ga-ama aka ka anụ ndị a na-efe efe ka ha fee, ka amalụ ndị nke ga-efenarịsịnụ. Nke atọla udene iche, maka na ọ ma na abịa n'ofufe ọ na-efe ihe dị egwu. Udene kwelu na ọ ga-eso wee ma nya bụ aka. Anụ ndị ọzọzikwa dịka egbe, ugo, chekeleke, eneke ntị ọba, ha ncha pụtasịrị ịma aka ma agụ nkwọ. Anụ ndị ọzọkwa makwa ndị sị na ha agaghịkwa ama na ọbara ụlọ ịma aka, na ha kwelu na udene na nya fenarịsị, a wee na-akwado nya bụ ịma aka. Unu bụ ihe udene na-eme kwa chi ọbụla foluni, udene a na-amụ ịmago nke ndị oyibo na-akpọ training, ka ọ ga-esi wee fee wee fenarịsị ụmụ anụ ndị ọzọ. Chi ife ụtụtụ udene efepụ febe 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 febe, ofechasịa ọnata. Echie ofepụ ofe nke ya efe echi, ofenarị nke ofelu nyaa. Ụbọchị akara aka elugo, anụ niile agbakọgo. Anụ ndị ya na udene ga-ama aka nọkwa ebe a, onye ọbụla digo n'ụdị ya. Oge akara aka elugo, unu mana ahịa akara aka anaghị eri nwa ngwụlọ. Udene pụta n'ike na ebubie. Unu bụ ihe menụ egbugo n'ime ịma nyaba aka. Ọ bụkwa na eze ekwulekwu bụ ichekwu ya bụ parrot bụ nya gburugburu ha opi nke a ga-eji wee fepụ. Oge ichekwu na-agba otu ịbụọ ịtọ, anụ niile fenie. Udene ọ na-efe, ọ na-efe, ọ na-efe, ọ na-efe, ọ na-efe, ọ na-efe. Anụ ndị ọzọ na-efekwe, nke fe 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 ọ daa, nke fe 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 ọ daa. Mana udene adịghị enede anya n'azụ ka ọ malụ na o nwere anụ ndị ọzọ na-ada. Ihe dị ya mkpa bụ ife efe efe ka ọ bụrụ na nya gba na nya meriri nya bụ ofufe ha na-efe. Udene wee fegide wee fegide, ọ maghị mgbe anụ ndị ọzọ nyanya so wee na-efe nya bụ ihe ya wee na-agba nyaba aka ji wee mee gịnị, wee dasịsịa. Udene fegidego fegide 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 wee fefee ebe o kwesịrị ife, wee febe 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 wee jije. n'anyanwụ. Chaa! Hey! O tie! Unu na-aga anwụ aga. Ka ọ na-eti ka ọ na-ada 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 na-ada. Ụmụ anụmanụ ndị ọzọ jikwa ihe wee chedosie maka anụ ndị ya ada ka ha rapụ ịda wee kụjisie nku ha. Otu a ka ha si wee esi wee megide wee ghọta udene. Ka a na-aghọtazi ya, udene adafelugo. Ọ bụrụkwa na ọ nwụrụ anwụ, mana ọ marọzi ebe ọ nọ. Adịgo nke ndị oyibo na-asị na mmadụ dị unconscious. Udene amaghịzi ebe ọ nọ. Ha wee bulie wee debie n'ofu akụkụ wee larụba ụla larụba ụla larụba ụla larụba ụla larụsịa. Oge ọ na-etete, ọ chọpụta na ma arụ ya na-egbu ya mgbu. Mana oge o nwetatụrụ onwe ya, o wee n'anya, ọ bụrụ na ntutu isi ya elepịasịgo, ọnụ ya eni elepịasịgo. Udene wee bụrụzịa wee na-esi onwe ya anya wee na ọ marọzi mma. Otu a ka udene si wee bụrụ anụ jọrọ njọ. Nke bụkwa eziokwu bụ na nyanwa melili na nya bụ ịma aka wee melie n'anụ kachasị efe. Mana gịnị? Oke mpakie ka mmee ka mmekali onye ọbụla emegie ihe niile o ji wee dị ebube. Ife niile a na-eme wee bụrụ sọ mma emego gịnị? Ewochapụgo. Ifochakpi.